ekene m unu na ekene unu bụ ndị ọgbanje enu ala bụ ndị otu Oliaja bịa ka iwetala m ebenebe bụ ndị otu Oliaja ya na Uchenna Eziakụ wee sị na tata ka ọ na-agbalụ ụlọ aja gbafuru ụlọ aja wụ ndụ okolo na agbọghọ otu wụ ndụ nọ n'izu Oliaja na ndị unu liri eli bịakwuo ka iweta m iwe bịa na weta m iwe na ndị nliko unu na ya na-abụọ liko n'ebe ya bụ akpa agwụ dị na anyị na akpa akpa na nliko unu na ya na-abụọ likochele na mmụọ na nnọkọ unu na ya bụ Uchenna Eziakụ wee na-agbafulu unu aja ọsị ya bụ nnọkọ ahụ unu nọkọrọ na nliko unu likọrọ ka onye unu oke unu na o nwere iwe ndụ dị anụ mkpa ọ na-ayọ ka unu tinye aka wee mezuo ya iyi a na-akwa eli ọba ọ sị na amala bụkwa ya na-edu ụgbọ oke orimiri na ọdụkwala ụmụ ya bụ nwa unu bụ nwanne unu bụ onye otu unu bụ Uchenna Eziakụ unu na-atọba ụtọ na eke unu na-atọba ụtọ n'oge unu na-atọba ụtọ na abụ unu na-atọba ụtọ na nkwọ mezuolu na ya mkpi ya na aja ka ọ na-achụ onye chụọ aja onwe mmeri ụzọ onye chụọ aja enweta iru ọma aja ọnụnwa ọ na-achụ a sị ka ọ leelie ile o butelie iru ọma butelie ọṅụ wetelie ezigbo ezinụlọ dị mma ezigbo di were ọmụmụ wee chọọ ya mma mekwa iwe o gheli akọ na iwe o ji egbo mkpa akọkwụ na iwe o ji enye aka akọ na wofuelie nyanya wofulie okwu na ụka ndị na-atụ ya atụtụ ndị na-eje aja ije ndị na-agba ama ụgha ndị na-eme ibe nzuzo ndị na-emelie ibe otu unu bụ otu na onwe unu ọ ya ka o ji were elote unu ele ọ na-elote unu enye unu oku unu ka unu melie ebe ọ na-ayọ ka unu nye oke nke na oke nke ka ọ na-ayọ ndị ọgbanje ụkwụ achala ndị ọgbanje ụkwụ ụkwa ndị ọgbanje ụkwụ jioko ndị ọgbanje ụkwụ ube ndị ọgbanje ụkwụ unene ndị ọgbanje ụkwụ ụbọ ndị ọgbanje atani asị ka unu niile zuo oke ndị ọgbanje ụkwụ ọjị asị bịawanụ urio bịawanụ ụkwụ inyi unu bịawa akpalata unu bịa ọgbanje ezi na abụ ọgbanje ezi na atọ ọgbanje ezi na anọ maka na ọ na-ezi na anọ ahụ ka unu ka ọ kwuru n'unu ugboro agba nọ na ya bụ ezi na anọ nọ ya bụ ya bụ junction Fort Junction unu kwụsịrị wee so ebe aka n'ọnụ wee liwe olili ka egosi na unu na-eli olili na mmụọ ele ahụ unu na-eli olili na mmụọ ka unu libie n'anya Igbo olili osu unu li na mmụọ ara abụli ajụ iwe ya kwa abụli ya njọ ọra abụli alụ ya kwa emebilie ibe ọyara aghasalia ibe ọyara egbochilie ụzọ ibe ọma ka ọ ga-abụli ya anyị si tata ọ na-achụfuru na aja a sị ka udo bichie na ibe niile bụ abụdo na agbata oke unu na ya na-abụ bụ na nwere iwu unu na-agbụ ya ụgwọ ya n'oke ọnya bụ oke ka ọ na-eme ụgwọ ahụ ka ọ na-akwụ unu ọkwụcha unu ụgwọ ọnụnwa chụcha aja ka udo bido n'ọnya ka anyị na-ayọ ka unu rali oke unu tọrali oke n'ọnya ka m na-ayọ unu ma wee sị na tata ka anyị na-ekwu bụ okwu si na ụzụ ọbụla bịa ọcha ọ na-anọ n'ebe n'ebe mana anyị si na ọ na-amagodo ụlọ ọgọdọ ọ na-amụ ụlọ ọgọdọ ya bụ ọgọdọ ọ na-amụ ụlọ bụ ibe dị ọcha ya bụ ibe ahụ dị ọcha ka ọ na-ayọ ndụ dị oji ọnwa ibe datali fụtaba anụ n'ibe oji
ka unu bụ ndụ dị ojije nọchite anya bụ ndụ bụ udo ka unu je nọchite anya nke ọbụla bụ nke fụta anụ na ndụ ọcha ibe dị ọcha ka unu bụ ndụ orime bụ ndụ ọgbanje ka unu bịa kwuchite ọnụ ya nọchite ọnụ ya zachite arịa na ihe ọma ọnya bụ ihe ọma ahụ ka ọ na-ekwu okwu ọnya bụ ọnọdụ ọ na-enye unu na-amachi unu ọtọ ya bụ ọtọ ọ na-amachi unu bụ ka unu machie ya ọtọ wee sị na ụzụ ọbụla bịa chọọ na n'ebe n'ebe o ji nzu o ji edo o ji ọjị wee sị ka unu bụ ọra mmụọ bụ ndị otu Oliaja bụ ndị ọgbanje okporo ụzọ ndị ezi na-abụ ezi ịtọ ezi ise ezi isii ezi ise ezi asatọ ezi iteghete ite naanị ezi ili na abụọ ili na ịtọ ili na ịnọ ili na ise ili na isii ili na ịsaa wee dụrụ gaba ka unu bụ ọgbanje jeta ebe ọnya bụ aja ka ọ na-agbalụ unu ya bụ Uchenna Ezeagụ anyị si ụzụ ọbụla bịa chọọ na n'ebe n'ebe na ọka ọdụ mma ya ka ọ na-eme wee sị na anyị kenele unu ibe ndị unu lili eli na ibe ndị ọ na-ayọ ya ka a na-eme omenala ya unu meghebe ụzọ ya na ya bụ ego oyibo ka a na-ekwu okwu ya maka ayọcha ndụ ekwuwe maka ego anyị si ka unu wetebe eli ego oyibo ego orimiri na ọ na-abụcha nwa orime na ọ na orimiri ọ na mmiri ncha na-abịa anya ma ọ wụlụ onye orimiri ọwụlụ asọ na-akwa aka anyị si ka unu wetebe eli ego ya bụ ego ji ya eme iwe ndị uduchi anụ n'obi edozi ọnọdụ unu na ya ka unu na ya wee dị mma tọọ ụtọ anyị si na-ekwe ya bụ ego si esi anyị si ya bụ obodo oyibo ebe ọ nọ na ọ ga-akụtaba ego ga-abataba ya na ego kọntrị ọbụla ọ balụ ego obodo ahụ ya na-abịa lia n'aka ọ ya ejikwa na-emepụta ihe bara uru n'ebe ọ na-alụ ọlụ na kọmpani ebe ọ na-alụ ọlụ ebe ọ ma ọlụ ya a si nwoke ga-abụbụ ya na nwaanyị abụbụ ya na mgbe eji akwụ ibia ụgwọ akwụ ọnya nke ya na aghara akwụcha ibia ụgwọ jide ụgwọ ihe anyị na-aga ọbọ na a ga-ebunyekwu ya n'ọkwa nye promoshọn ka ego nke a na-akwụ ya wee gbogote wee na-egbo nwuli ya mkpa na ndị ọ ga-enyela aka erike ọ na-enyekwula anyị enwe aka n'ọnya ka anyị na-ayọ unu ka unu nyeli ya aka ka ọ wee doli ya na mma anyị si ya bụ ego si mba ofesi ka ọ batara anyị si ume aghara emie iyi aghara eyie ume ọmụmụ aghara emie anyị si na ume na iyi ya na ndụ ya ya bụ akụmọta na akụmọta ga-akwụsị na ọ gazi na-akụ ọta anyị si na-ekwu ijele ọ ga-agba egwu inye ma udie ọ ghara aghụ ọ ghara enu ya ọ ghara emerụ arụ ọ ga-agbakwa egwu mmadụ ọ ghara agba nke mmụọ anyị si na ọ ga na-ara ijele na ijele ka ọgwụ ọ ga na-ara n'ibe nweta na ndụ na arụ ike ọ ga na-ara ka ijele anyị si na mgbịrịmgba na mgbịrịmgba mara na ezi na-atụ egwu na ọ ga na-akụ akụ ọ ga na-akụta n'ibe ọma ọ ga akụ na ajọ ibe anyị si ka anyị kwuru ka unu ga-emezu ya na-ekwenụ ya bụ ndị otu ọgbanje bụ ndị orimiri ya bụ ndị okolo na agbọghọ ndị otu Oliaja anyị si na ọnya bụ ụgwọ aja ndị oli ka ọ na-akwụ unu merie ibe ọma anyị si na-ekwenụ ya ya na-achọ mma ọ ga na-achọ mma ya bụ achọ m mma ahụ ka o wee do ọdụ di ya mma ka o wee na-adụ di ya mma nyawu di ebu ya ka ọ nabata ya nya nwa bụ nwaanyị ọ dị ka nwaanyị a na-adị anyị si ya bụ achọmmma ahụ n'ọnya ka anyị na-ekwu okwu ọ chọọ mma na ọ ga-achọ nke ya adụ nwoke mma mana ọ yara akwa bụ nwoke akụlụwere na nwoke bụ die bụ amadi ekwenye nke a na-akpa na iku anya na ọ ya-eji ọchọcha mma ọ gabere enu nwoke a na-enye anyị ugboro na abụọ na ịtọ
mana anyị achọrọ ndị akụlụwere ọ ndị amadi nọibe anyị kwuru nke bụ nke a na-ekpe n'ọnụ ọnya bụ ibe ọ na-etinyelu unu uli ọnụ ha wuli ọnụ okpe nke ka ọ dị mma na ọnya ka anyị kwuru ya wuli ọnụ ya ka anyị na-etinyelu unu ya ka anyị na-etinye unu nke bụ iwe ọnụ na-eli mbụ nri ndị ụmụ ọgbanje nri ụmụnnụ rice and beans ka a wee na-anụ tọnụ na ibe eliri n'ọnụ na o nwekwu nke a na-elikwu na ya bụ mmụọ ma wee sị na ya bụ ibe ụtọ ya bụ ibe ụtọ ka ọ na-eti unu na ya tọba ụtọ maka atọba ụtọ ewofu aghụghọ atọba ụtọ ewofu aghụghọ ọ ụtọ ọ sị na ibe unu na-eli nri oyibo ọ bụ nri oyibo anwụọ eli ma makaroni rie ma indomi nke elili eli karịrị ma ndị anyị mazi ma ndị anyị amara ma spageti ma rancha niile ọ ibe ndị unu bụ ndị oriaja unu kwadoro na anyanwụ mmanwụ onye ka anyị jisi ka ewetacha enye nke wozi na anyị etinye agali ogburu ego nke zuru oke ka unu go onye na-abịa ọnya dị ibe anyị na-etinye ya bụ makaroni ma indomi wee bataza n'ibe a na-eli n'ọnụ bụ achịcha ya bụ achịcha ka a na-enye unu bụ ọra mmụọ unu chịkọta wee wezielu mkpụrụ osisi wee na-eti maka na elichekwa n'iwe dịka ndị oyibo a na-eji mkpụrụ osisi ewelu mkpụrụ osisi a wee iwe niile a wee lila wee nwee ike wee gbalie gbasaa nke oyibo na-akpọ digestion ọkụ ya sụtakwa ma mana unu malana ihe anyị makwara bụ akwụkwọ mkpọrọgwụ na akwụkwọ eji alụ ụlọ akwụkwọ nke ndị ọzọ ọnụnwa a na-aghọchatazi na-aghọchata wesi biko na-enye bụ mkpụrụ osisi ya ka anyị na-etinye mkpụrụ osisi oliche ibe ndụ niile olie mkpụrụ osisi o wee butunete ụmụ mkpụrụ osisi nke a ọ dịkwa egwu na ere ekwenye bi m ọ nwekwa ndị na-etozi ma akpịlị nnọọ ka ntiwelu unu biko na akpịlị mụcha o mechaa ọ gwacha meyọ a na-achụli aja ọ bịali ọ na-apalị nke dị mma apalị nke dị mma na-akụla onwe ọ mkpụrụ isi unu ọrịa ka anyị na-etinye oke ka anyị tiche mkpụrụ isi unu ka o wee dị mma emechieli ọdụ mma nna aha unu dịkwa egwu nke ewu nkwụ ọkụ ya wee kwali ọzọ kwafuli ya iwe ọbụla iri ike ọcha ahụ ọdụba mma nke bụ ya bụ ibe ndị oyibo asị ka unu wee na-emelite ọnụ na-abụlite ọnụ naanị n'ọdụkwa n'obele anyị si na anya bụ ọnọdụ ha nke bụ pọpọ nke bụ ọpọpọ unu lacha nke bụ nke unu ga-alacha pọpọ bụ na adụgokwe ka ọ ga-adụ nke bụ ugogbe unu ji ya na-arụ ụzọ nke bụ ugogbe eji ya na-arụ ụzọ a si na-ekwe na ụka ya ugbo
ugegbe unu anyị si na n'ugo ka ya bụ Uchenna Ezeagụlụ ga-abụ na ugo chalacha enwekwe n'ochuchu ugo gbuzukwe n'ọchake na iche okuko ọ ga-abụ n'ọnụ na ugbenye ya zụwa na-abịa agụ nkwọ ka ọ ga-abụ wee sị na ata dị ire na ọ na-etunye unu ugo ọ na-etunye unu ukwu tụnye ugo anyị si na-ekwe na ya ka ọ bụ ndị osochi egbu ndị ọnụmọnụ tụmkpọrọmọnụ anyị si ka unu bufubelie ya ka a ghara agụti ya ya akwa emebiri ere ọgbọ ide ji awa na ọghọtigbu enyo rie vie na-akwa o ji were ezu unu iwe were ebutu unu mmụọ nke bụ achịcha unu ọsị ka ọ dị mma na nke bụzi ego oyibo ọ na-etinye nke zuru oke ka ego onye na-abịa nwa ka ọ bụ na-awụ arụ na-abụ okwere nke ọ nwere nke ọ na ya bụ ivu ọ na-akwado ya bụ ivu unu ọdụ unu niile wee soziwa wee gbakọta ọnụ wee rie nri maka na ọ ga-achụ àjà ndị ichie ma ọra mmụọ bụ ezumezu unu niile bụ ndị otu Oliaja unu sonye wee lie ire tata ebe anyị na-abanyeziri ahụ ka eje mee ndị ichie ma ha bụ ma ọra mmụọ niile unu bụ ezumezu unu zukọta anyị na-awụnyekwa ji anyị na-awanye ji ọ gakwa na-akpa abịa anyị na-awanye ji na isi na ọdụ ya ka eji eme mmụọ isi na ọdụ ka eji eme mmụọ ka awụ ya tọọ ụtọ awụeli ya ji anyị si na anyị kelele unu na anyị abịa ezu oke arịrị ude ma totuo ngịga ọ ya bụ àjà ndị oli àjà ndị ọgbanje enu ana ndị okolo na-agbọghọ otu n'ihi anara eli ọba na nyabanya bụ Uchenna Ezeagụlụ na ya agwago unu ka unu solu gbakọta bịa solu wee lie ya bụ ite ya bụ onye otu unu Uchenna Ezeagụlụ na esile ọra na ezumezu ya na ya na-abụghị anyị si na ọ ga-agazi chụ mmụọ na mmadụ aghara agbụ ya ka anyị gọlụ ka ọ ga-elele ka anyị baa nụ n'ọzọ iru igwe anyị na igwe na-eme nọ na anya bụ unu bụ mmụọ si nọ anyị emelili ya tata anyị na ya wee na-eme ka anyị gaba n'iru n'oge adụrọ anyị emego unu bụ ndị Oliaja ka anyị bazia na ndị ichie na ọra mmụọ anya ka o wee bụrụ ibe ekwu ka a na-eme anyị si na ọ gazigolu ya